na-arụ kedu ụdị ngwa ahịa na-ebubata n'ahịa ndị mmadụ na-enye ọ na-eri biko kidney problem, liver problem. Anyị makwa na ndị Igbo abụrụ ndị na-eje nyocha nke akpọ labụ ọntụrụ ọya gide eziokwu na ọya tụ mgbe aka oge wee gbara oge ahụ ọ dịgo late biko onye ọbụla jekwa ụlọ ọgwụ jee kpọrọ nwa ya na-ene nke a maọbụ n'ụzọ nke ọzọ egwu agbafekwa na ọsọ a na-agba ejide ara aka nke nwatakịrị ka m fụ ara apụ m. Nwanne anyị nwaanyị ekwuchagokwa ihe ị ga-ekwu ebe a maka na onye na-agba ọsọ nwaanyị na-agba ọsọ jide ara ya aka ịma na ihe na-achụ ya abụ ihe bagoro ya n'ọkpụkpụ ihe na-emezi na be anyị ọ dị egwu biko na anyị ga-ege nwanne anyị nwaanyị ya ntị. Nwanne anyị nwaanyị a bụkwa na onye ama ama n'ụlọ ihe onyonyo a ọ na-ekwukarị maka ndị di ha nwụrụ na-enyekwa n'aka n'ụzọ nke ọ pụtarago kịta maka ihe na-emegasịsị na be anyị ụlọ ije ụlọ ọgwụ niile kidney failure, renal failure ijekwa ma ọgwụ adịgboroja ndị be anyị sokwa ebu ata sokwa emezi onye na-aṅụ ahụ n'ahịa gị ị na-aya ọya ị na-aṅụ ọgwụ iche na ọgwụ ị na-aṅụ bụ ka o jee gwọọ ihe na-aya gị manụ ka o jee mebichazie ihe dị n'ime ahụ gị. Nwaanyị epụtago na-eti ma ụmụazị kịrịkịrị ụmụazị ị ga-afụzi na ha na-aya ọya shuga, ha na-aya kidney, ha na-aya liva, ị na-asị ọ gịnị na-eme onye ṅụrụ mmanya onye tara anụ biko ndị be anyị ewelata aka n'ihe anyị na-eri kịta maka na ihe iriri bụ ihe ịbụ ihe ị na-eri bụ ihe ịbụ. Ndị oyibo ji wee sị ya you are what you eat. Ihe niile ghọtọkọrọ aghọtọkọ ijego ji kịta dobie echichi emebie ijego poteto dobe emebie maka gị na ihe eji akụ ya gọọmenti wee gatọkọ ihe niile ma ime gị na ije saịn ụmụ ihe GMO produce a nke Bill Gates weta ihe ọ ga-abụ enye gị taa ịkọnye n'ala and ọpụnite ọ na-ama abụba mana ị were ukwu ka ije kọọ ya n'afọ na-abịa abịa ihe a ama mmezi maka o mebiga na akpatapata biko na ndị be anyị ga-akpacha anya eji wee na-ayọ ịbụrụ onye na-akọ ọrụ ugbo ịkọcha ọrụ ugbo gbaa mbọ fụ na idobere nke ị ga-akọ afọ ọzọ na-abịanụ maka ihe a na-ebubatazi n'obodo a ike gwụrụ onye na-eri a na-anwụ ọnwụ ji wee karịa biko ka anyị ga-ihe nwaanyị a kwuru mmemme ihe onyonyo a gbasara ụmụ ihe GMO product ka anyị ga-egodo na ihe a nwaanyị a kwuru ka anya anyị mepee ka onye ọbụla mara ụdị ihe ọ na-eri na kidney failure egbukpọ na ndị be anyị bikonu ma ọya shuga ka anyị ga-egodo nwaanyị ya ntị. Igbo mụrụ nze m ọzọ na tinu na-asị na gịnị mere udene si na nwunye ya mụọ nwa ọ dị ime ya ọmụọ onwe nwa dị ndụ ma ọ mụkwazie nwa ahụ nwụọ ya enwe nri abalị biko ndị Igbo asị m ka njụọ kidney problem a juru n'ebe niile o rube mgbe anyị ga-ama ya anyị mere onwe anyị. Kedu ndị na-ebunata ọgwụ maọbụ ihe nri maọbụ ihe a na-arụ arụ dịka ihe a na-aṅụ nke imekwu na-emezi m ụmụazị ụmụnne nkedo na ụdị atụmatụ ego anyị bidoro ịchọrọ n'izu a mmadụ enwezi ihe a na-akpọ conscience makwa na-arụ oke ego na ịka oke ọnwụ si wee dị n'ala Igbo ka wee bụrụ iso na ndị ọgịrịga ọwụwa ka o wee bụrụ ụfọdụ ndị mụrụ na-ajụ ihe ajicha nwaanyị jide ụmụ gị na nwunye ga na-emere nwunye lọlọ ha gbara a na-eme efisi makwa ego onye Okwuluọra na Zeus ezigoro fọ ndị nwegoro ishu ọkwa ndị Igbo na-atụ ego a ego one ka Okwuluọra ezigoro ya na Zeus gịnị na-emenụ bikonu nke ofu n'ime anyị ofu anyị ncha na n'ime si ebe a na-ata ịkpọwa m naira ma ọ bụ nke a ma ọ bụ n'ụzọ ọzọ. Kedu ndị na-eme ihe a donu kedu ebe ị na-arụ ọrụ kedu ụdị ị na-afụ maka ihe a na-eti n'afọ kedu ihe ị na-arụ kedu ụdị ngwa ahịa ị na-ebubata n'ahịa ndị mmadụ na-enye ọ na-eri bikonu kidney problem, liver problem. Anyị makwa na ndị Igbo abụrụ ndị na-eje nyocha nke akpọ labụ ọntụrụ ọya gide eziokwu na ọya tụ mgbe aka oge wee gbara oge ahụ ọ dịgo late biko onye ọbụla jekwa ụlọ ọgwụ jee kpọrọ nwa ya na-ene nke a maọbụ n'ụzọ nke ọzọ egwu agbafekwa na ọsọ a na-agba ejide ara aka nke nwatakịrị ka m fụ ara apụ m gịnị na-emenụ okorobịa na ka ọnwụ si ju ebe niile nwatakịrị anya anụ di anụ asị gị marriage of 3 years marriage of 4 years marriage of 5 emi ya gidim oke agwọmagwọ eburu ọgwụ nka eje arụsị nka ebutọ ka ọ bụrụ na a na-achụta ego ebere na-emere m nwatakịrị na ebe a na-achọ already made money unu ga-afụchi unu mere onwe unu maka na ọtụtụ ụmụ okorobịa enwere n'izu a ndị chọrọ ya nke tata nke echi
ị ga-eji mkpụrụ anya gị na-aba afụ na onye ị na-anụ bụ yahoo abụ ọsọ be mmadụ ji ebute arụsị ma bute nke mmadụ na illegal business. Why na ịma nkwa dị na gboo onye kwuo ya ọkaimoto ya efu. Ụfọdụ n'ime ọrụ ebe a junu na-azụcha dị na-azụ ahịa ike adịghị fanye aka ebe a. Ụfọdụ ndị nwunye ha ada amakwa afanye aka ebe a esibe dibịa nke apati a na-achụ ego ka esi achụ ego hapụ ihe si na chi. Oge rutechakwa ụlọ onye ọbụla uche ị ga-adị ya. Ndị nne na nna onye ọbụla baa ụlọ ji edobie nwa ya aka na ntị jide nwa gị aka. What is happening? Ịma nwa gị kọtawa ime asọsọ o si eweta ego echieni ya gbim isi egbuo ụmụnne m mana ịma ya ebe nwa gị sọrọ aka. Gịnị na-emenụ? Save the video di m nwụkwa marriage of how many years? 3 years. Nwatakịrị ebilo kịta yibo ụjọ. Ọ bụrụ na ada eyipụ akwa eyipụ ndị bụ ajadu bụ katọlik. Gịnị na-eme? Onye ọbụla chọrọ ka di ya na-eme iti ọpụ. Nwaanyị ọbụla chọrọ ka o soro ihe a na-eme. Ọ chọrọ nwapụtakwa ana I want to look good. Aga m look good. Biko ga-eji gịnị look good? Tie ka mamịrị ya ka ọ ga-eji look good. Go to your class. Values has gone. Nwezu ị na-ajụ ajụ wee were eri ọchara achagbute. Ụfọdụ ndị na-emekwa ihe agent. Ihe resi mmadụ ebe ije resi mmadụ ebe ya ka eji gbuo mmadụ nwanne ụnyaahụ. Mee nwatakịrị a ajaduna. The guy agba ya ka ọ dị ndụ. Gbatọọ ya agbatọọ. Ọ dị gị akpawa na fom si m na di ya ngwokwe. Gịnị na-akụ ka ya nwata ma? Ụka anya ukwu na oke gridi juru anyị na-aṅụ. Ndị gbo esikwu na-aṅụ. Spices here and there. Esibestu a ga-ewesa chet wọkọị ewekedu ebe m furu osiri ọra na ebe a na-akwamozu ka o were beni na-awụ n'ofe onugbo ebe a ka m nọ gbaa n'ọbọsị Jehova asọkwa. Otu efu mwa bụ save the video omego 8 years ka mama ya bụ coke mama ya bụ fanta ụmụ minerals nda. Yes, ụmụ ihe oke ụtọ bịrịbịrị ndị ya ifuru. Mmadụ na-eji aka ya duo onwe ya for your own health. Mana ụka akpịrị anyị ekwu anyị ihe niile ị ga-erikwatachi ya. Asịkwa m na coke na onye ọbụla nwa ịmara ihe na like my father yara diabetes. So mee m onye ọbụla dị conscious of ihe ị na-eri n'ọnụ. Ị ga-eri nka ịgbadọkata jelab. Common this year ka sị ndị ụmụ ha nọ secondary school kpọrọ nwa gị jelab. Ofu nwaanyị kpọọ m si m Chineke ekene dịkwara m na mfu infection dị nwa ya n'ahụ. But the girl ka bụ a virgin. Infection na-eme na ịbụ a virgin. Nka kidney problem. Onye nka ịma mmezi dị natural. Iburu mmadụ ebe a baa n'ahịa je jiri aka gị yọọ ọka na jọrọ na dawa wee na-enye ụmụazị. Yes. Ọ bụrụ ịdịrọsọ beverages ị na-afụ n'ahịa na-ere jiri aka gị Sunday yọọ ya ịbanye ya Thursday Sunday ji aka gị yọọ ya dawa jọrọ kerafia ọka imisikọ ya ọnụ ijezi ịkwa ya akwọ itinye tiger nut akị oyibo igbo tọgbara akị oyibo na-abụ ka o ruru gị goro gbawa ya n'ime. Ọ bụrụ na tiger nut na ijikwa ego ị mara nute tiger nut abịa ya ọp ebe ahụ ozugbo. Ị na-aṅụ akamụ ịfụ na natural ka ị ga na-aṅụ. Akamụ atọ ọgwụ ụtọ bụrụ iwu na ị ga-eti ya shuga. What is going on? A na-achụ ego mmadụ a na-anwụ. General Kansibodo go to ward. Ụmụ nwoke nwere kidney problem ebe a ghasa n'ana. Ofu nwunye dị ime chijizie nwatakịrị na ọnụ oche rahụ. Emiti na nne di ya na-asịzi nwunye ya nna ya dị ka ọ rara ụtụtụ ọpụta nwatakịrị sị mba. Ụjọ na-atụ ya na maka onwe ka ọ nata azasị ya di ga-anwụ. Nwata dị ndụ na-ebe anya mmiri na-asị otu a ka ya bikonu wee uche mmadụ gịnị bụ ihe nke a? Ndị be anyị anụgo n'ihe nwanne anyị nwaanyị kwuru. Ọ dị egwu. Anyị ji oghere a na-ekene nwanne anyị nwaanyị na-ekenye n'ihe a ọ bịara kwuo ebe a. Anyị wee na-ayọkwana ụmụ nwanne anyị so ebu atọ ọgwụ adịgboroja bikonu ka n'ụdị ihe dị ihe a ego abụọkwanụ na ihe niile ka uru ọba na ịkpachara ego niile a n'ụwa a tụfuo ọtụtụ mkpụrụ obi ụmụ nwanne gị
na asịkwa na aghara ndụ kpaakụ onye ilo eme gị na-erie orugo mgbe anọtụ natụ anyị edukwanụ n'ezinụlọ anyị jee n'ụlọ ọgwụ eje nenecha ahụ ma ahụ anyị ezuzukwara ezu. Ọ bụgodu na onwe nke na-eme anyị na-ebido amarụ ka a ga-esi bido gwọbịa ya, maka ịfụọ ya na-ebido ịgwụ ya agwọ na-adịkarị mfe dan mgbe o ririchara gị ahụ nwezi ihe a ga-emete, onye a nọrụzie na-aṅụ ọgwụ mgbe ọnwụ ji bịa onye a anaba. Bikonu ndị be anyị, bikonu unu nụrụ ihe ekwu, agharụ ndụ kpaakụ onye ile eri. Anyị kpacha ego niile a, ego adọrụ, ọnwụ abịa, ị nwụọ maka na gịnị? Ịnodoghị ndụ gị anya. Ndewonụ ndị be anyị, bikonu ka m mara ihe unu che n'ihe onyonyo a. Daalụnụ.